Ndị Igbo ndewonu. Aha m bụ Nwaada Genekachukwu. Ka anyị nebanyetụ anya n'omenala Igbo. Ihe anyị ga-enebanye anya n'ụbọchị taa bụ ọjị Igbo. Ọjị bụ mkpụrụ osisi ndị Igbo ji ele ọbịa. Ya mere, ọ bụrụ na ị bịa n'ụlọ onye Igbo ọbụla wepụta ọjị nye gị, o gosiri na ọ nabatara gị. Ya ka ndị Igbo ji wee kwuo sị na ọ wetara ọjị wetara ndụ. Abịa n'ala Igbo, mmemme ọbụla a na-eme, omenala ọbụla a na-eme, emume ọbụla na-eme n'ala Igbo, ọjị so n'otu ihe ị ga-ahụrịrị n'ime ya bụ mmemme. Ọjị bara uru dị iche iche n'ala Igbo. Eji ọjị alụ nwaanyị, eji ya edozi esemokwu, eji ya akwa ozu, eji ya agba ndụ, eji ọjị aga ọfọ, eji ya eme omenala dị iche iche n'ala Igbo. Abịakwa n'ala Igbo, nwaanyị anaghị arị elu ọjị, nwaanyị anaghị aga ọjị, nwaanyị anaghị etinye aka n'efere ọjị were ọjị ma ọ bụrụ na ụmụ nwoke niile nọ n'ebe ahụ emebeghị gịnị, ewechabeghị ọjị. Nwaanyị anaghịkwa na-aga ọjị. Abịa n'ịga ọjị, ọ bụ onye kachasị bụrụ okenye n'ebe ahụ ga-aga ọjị, ya bụ ikpe ekpere ọjị. Agọchaa ya, ewere ya nye onye kacha bụrụ nwata ka o mee gịnị, ka ọ kee ya bụ ọjị. Agọchaa ọjị, waa ọjị, ọ na-agba n'ibe n'ibe. Ọjị gbara otu ibe ka a na-akpọ ọjị ogbu, ya bụ na ndị mmụọ mere gịnị, ka gbara nkịtị. Ọjị gbara ibe abụọ ka a na-akpọ ọjị kụrụ aka. Ọjị gbara ibe atọ ka a na-akpọ ọjị ikenga, anaghị eke ya eke. Ọjị gbara ibe anọ ka a na-akpọ ọjị ezumezu, na-abụ ahịa na anọ dị na gịnị, dị n'ala Igbo. Ọjị gbara ibe na-ese ka a na-akpọ ya ọjị sere n'elu, ya bụ na azago ekpere gị. Ọjị gbara ibe isii ka a na-akpọ ọjị esemokwu, ya bụ ịwa ọjị ọgba ibe isii, ihe ị ga-eme bụ iwere otu ibe n'ime ibe isii ahụ, mee gịnị, iwere ya gụọ kpee, chụpụ ihe ọjọọ niile dị n'isi gị, chụpụ ihe ọjọọ niile, pụọ n'iro, tọke gị ya n'ime ọhịa, ichighatazie, werezi ise ahụ nke ya bụ na azaghị ekpere gị. Ọjị gbara ibe asaa ka a na-akpọ ọjị saraka, ọjị ọmụmụ, ya iwu ọjị ọgba ibe asaa, ị ga-emebi sie nri, kpọkọọ ndị mmadụ, eme gịnị, erie, ṅụọ. Otu a ka mma. Ọ bụkwa na o nwere ihe ịma banyere ọjị, mekwa gịnị, iweta ka anyị nụ. Ekene m unu.